maka na ọrụ ndị n'igwe nara udoro anya asị m na ọrụ ndị n'igwe nara udoro anya nke onye lere onye na-anụrụ bụ m ga-ekwa m tie na ndị n'igwe nọ n'ọrụ maka na ọrụ ndị n'igwe nara udoro anya ọrụ ndị n'igwe nara udoro anya ọrụ ndị n'igwe nara uwere anya ọrụ ndị n'igwe nara udoro anya maka na Jizọs adịghị eme mistake ihe bụ na nke o mere mgbe etu o siri wee chọrọ ama m na ọrụ ndị n'igwe nara udoro anya anụ kwụrụ njọ n'ebe nọ ga-emecha kwuo mma maka na ọrụ ndị n'igwe nara uwere anya maka na ọrụ ndị n'igwe nara udoro anya ọkọmọnụ wee jụọla chi ma jụjụo ka ndị ọnụ gị ọ bụghị bụ chi kere bụ otu ọrị na ndị eluigwe n'ọkwa n'ọrụ uwe maka na ọrụ ndị eluigwe nara uwe anya ihe agụ nke na-eti makwa abalị amaara m na ọrụ ndị eluigwe nara uwe anya maka na Chineke asabata oge sfaịrị mo otu aka ọ dị njọ na ọ ga-adị mma amarụcha ngene kuru ngene ṅụọ onye kọrọ mụmụ ogiri ọnụ ga-emecha rụrụ ogiri racha egwu ndị eluigwe nọ n'ọrụ banyere ọnọdụ mo Jehova asaịta faịrị mo Jizọs asaịta na kes faịrị mo mgbe na-adịghị anya ọnụ kwuru njọ ga-ekwu mma ndị eluigwe nọ n'ọrụ banyere mo n'ezie ndị eluigwe nọ n'ọrụ ihe ndị eluigwe na-eme wuru anya asị na ọrụ ndị eluigwe nara udoro anya asị na ọrụ ndị eluigwe nara udoro anya ọ bara uru na ndị echegbu onwe m amaara m na ndị eluigwe nọ n'ọrụ amaara m na ndị eluigwe nọ n'ọrụ amaara m na ndị eluigwe nọ n'ọrụ maka na ọrụ ndị eluigwe nara udoro anya ama m na ọrụ ndị eluigwe nara uwere anya oke ebube m ọ bụ n'oke ebube m oke ebube m ọ bụ n'oke ebube m eze ndị ezele mana ọ bụ n'oke ebube m ebube n'onwe ya ike kwa bamba bụ n'oke ebube m oke ebube m oke ebube m oke ebube m oke ebube m ebube n'onwe ya ike kwa bamba bụ n'oke ebube m onye ukwu Jizọs oke ebube m oke ebube m ebube n'ome ya oke ebube m eze ndị ezele abụghị m na ebube dike oke ebube m oke ebube m ebube n'ome ya ike kwa bamba bụ n'oke ebube ebube n'ome ya ike kwa bamba bụ n'oke ebube m ebube Jizọs bike n'ome enyi ya eze ndị ezele ọkwa gị bara ugbu a na bụ mmụọ ọkwa gị banye njahụ ọ bụ gị bekee ị nọrọ m n'iru na ụjọ agaghị atụ m ịkpụrụ m n'azụ na ụjọ agaghị atụ m mgbe ekwesị na wara m anyị ya mpaghara Jizọs ihe dị ike emewe maka na akwụkwọ nsọ ekwuo oyi ya wee si at the mention of that name Jesus Christ every knee shall bow oke ebube m oke ebube m oke ebube m oke ebube
Amugi bebu bedike. Also warola eze ndi esichi. Okay bebu. Okay bebu. Ebube no me ya ike kwa bamba okay bebu. Ike no me ya ike kwa bamba okay bebu. Ebube no me ya ike kwa bamba okay bebu. Okay, bubemu. Okay, bubemu. Okay, bubemu. Okay, bubemu. Ebube no me ya ike kwa bamba okay bubemu. Ebube no me ya onye njem onu okay bubemu. Okay, bubemu. Okay, bubemu. Ebube njem onu onye kwa bamba okay bubemu. Ebubemu, ebubemu, okay, bubemu. Ebube njemanu ike kwa bamba okay bubemu. Oyoma, ebubemu, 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 oyoma. Ebubemu, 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 oyoma. Ebubemu, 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 oyoma. Ebubemu, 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 oyoma. Ebubemu, ebubemu. Dear fellow children of God, I am Evangelist James Arumebubedike, and I'm here to introduce to you and also to appreciate my beloved good friend and my chairman. He's my chairman. I calling him chairman. I don't think there's any mistake about that. He's a very wonderful friend. So I'm here to introduce him. He's a very wonderful man in the person of Chief EC of Odom. And also I want to thank his beloved wife, the mama in the house, Barrister Mrs. of Odom. She's a very wonderful woman. So I'm here to appreciate you for your good work to humanity. So, you are blessed, sir. God bless you, sir. Gentlemen over there and ladies, I want to use the opportunity to thank you all and thank my friend, my son as well, Roger James alone, and put a little correction when he's referring me. I'm not chief, I'm just Mr. to put the people for them. I can't go see daddy. Obi salam naram. Utano ni ne maram. Kai bugana chikerai. Utano ni ne maram. Kai bugana okakame. Utano ni ne maram. Kai bugana chikerani. Ni na chineke mna bunaka geno ni ne ni le dem. Ni na chineke mna bunaka geno ni ne ni le. Abo do guwe unoma. Utano ni ne maram. Kai bugana chikerai. Utano ni ne maram. Kai bugana okaka. Utano ni ne maram. Kai bugana chikerani. Utano ni ne maram. Kai bugana okaka. Ni na chineke mna bunaka geno ni ne ni le dem. Ni na chineke mna bunaka geno ni ne ni le. Abo do guwe unoma. Hurry. Nina twagale. Utano ni nyunu kaiga.